Away, my people, wonder shall never end. Unbelievable. It don't happen again. It don't settle. Everybody don't scatter. Make una carry una jokote sit down. Come listen to this one. Mathias Ezeaku don't come again, oh my people. Not be small matter. My people, I want ya on a story. Una not even like me. Nobody asks of Amibo. Where is Amibo? Since 4 days now, nobody asks of me. Una not to like me for you. No be small thing, my people. As I cross this Mathias Ezeaku Jofo, that Koto Seba could drop this update for here again, my people. I beg make una dey try the ask of me anytime when I don't upload. I beg my people. Without una, I no fit dey here. Later, I go yarn on a story waiting make me not upload since 4 days now. Make una watch this video first. Man, I hope. The greatest point I don't see make reba no again. Now, ebido crusade. Ni hege mwabon muguna fobo. Team of the crusade. Operation Receive Your Prosperity. Manandi tieri the crusade. I'm gonna get actual. In atage go for projects actually. I'm gonna go actually go moto offer. Private jet offer. Or you school ungalo no offer. Mo actually tinye crusade for ndi omena. I'm 3 days crusade na Ben. You follow him in December. 3 days crusade. I shot him by that. Yes. You know? In Weruche. Banya you gonna go cap no. Akwụkwọ ka ya na piano mba nka ndị a na-eme crusade. A na-eme crusade o nwere flyer. Anya you go flyer no. 7 days operation. Man I hope. The greatest point I don't see make reba no again. Now, ebido crusade. Ni hege mwabon muguna fobo. Team of the crusade. Operation Receive Your Prosperity. Manandi tieri the crusade. I'm gonna get actual. In atage go for projects actually. I'm gonna go actually go moto offer. Private jet offer. Or you school ungalo no offer. Mo actually tinye crusade for ndi omena. I'm 3 days crusade na Ben. You follow him in December. 3 days crusade. I shot him by that. Yes. You know? In Weruche. Banya you gonna go cap no. Akwụkwọ ka ya na piano mba nka ndị a na-eme crusade. A na-eme crusade o nwere flyer. Anya you go flyer no. 7 days operation open your door. Onye na-emepe door ya bụ anyị don sukwetere okwu sị gị yes na akpagharị ị na-emere ekpere advertise mana oruzie mgba ga-emele gị nwa advertise nke gị ka ede masị gị kpọwa Jizọs ka onye ele gị aka ịbụ onye mee gịnị now n'ezie nwana anyị fa kwuru anyị don sisi na mgbe ha ga-asị ndị 1 million pụta ndị 1 million pụta now all these big pastors by percentage ka ha na-ewu ndị na-charge on this upcoming now high and 1 million pụta ndị mmadụ enupụta ọsị ndị ga-akwụ ya before 10 o'clock echi bịa side all from ndị ahụ ka ọ ga-esi were percentage ya wa mgbe mgbacha abụọ njeri go fridge n'Ọnịcha ka m chọpụtara ebe anyị na-eji adoration then nke nwa na-eme na ya n'Ọnịcha anyị na-akpọdo onye isi anyị mgbe ahụ every onye ori ya na-ele ide anyị gba bidoro na donation ya ma bụ onye isi na-apụta for 1 million ebe mmadụ 5 apụta for 1 million then m busy go fridge n'Ọnịcha we go fridge n'izu iweka Ọnịcha ebe a na-ere electronics so the guy gwa m 46,000 nnukwu fridge wee nye one man so gwa ụsa customer m na-ego m nnukwu ya wee kpọọ m n'ọbịa nyezi enyi nwoke onye ka egosi ya ngwa God buruze the fridge nata so onye ka sị na ndị akpọrọ ya si ya ma o ji fridge ere bịa palọ ka ọ chọrọ use ya na yard ha wee gwa ya na ọgwụ ya na ọ chọrọ use ya na yard ha si ya mba na the fridge no de eji ya oyi no for bịa palọ ka ọ dị mma so onye ka sị ya nyekwezie na anyị ego cha you know balance kwa na ego cha onye ka kpọm sị na ndị ekwerozikwa balance anyị ego maka o jezi ebe ọzọ gotu ebe ọzọ ebe ize amụ na ya kwere ọnụ ka o gorie now mwesi ya na taba n'echi niile ka m na-eso oje
When ozugbo anyị na-abịa ebe ahụ ọ bụ na onye nya na ya mezi the business bụ onye a na-akpọ onye isi na 1 million adoration na ka anyị chaso na-abata ebe ahụ the main man nwe shop a na-akpọ ya afasi na ekotezi n'ụdọ ọrụ a next time here ọ bụ na ọsọ ya ka ọ na-agba scammer onye eji otenko bụ na mgbe ka m wọtawaziri obere na ọkịta ka m mazi na ekwu 1 million na mmadụ 5 ha ji arụ ọrụ onye apụta wee rizie gị nwa mugu o motivate zie gị wee rizie gị nwa mugu Jizọs nwere ihe niile mana o nwere ego onye idiri ego mgbe ọbụla kedu ife ga-enye Chukwu Nwachukwu first salary ga gịnị ka ị ga-enye Chukwu Nwachukwu gịnị ka ị ga-enye Chukwu Nwachukwu David si na ya agaghị ewerapụ inye Chineke ihe ga-ewepụ kedu nke unu nyeworo m gịnị ka ị nyeworo m ekpere na ihe na-enye m ebe m gụwara Njedus sebụrụ nke zọpụtara Maria bụ onye Nsụka onye Ekwulọbịa onye Nanka onye Umoji onye Ojoto onye Ojoto kedu chi gị onye Ojoto ndị mbe chi gị nọ wee onye Enugu Ezike ndị chi gị nọ wee onye Ọlụifite ka ebe chi gị nọ chi gị bụ onye ọcha eriela n'egen erigwo gị nụ ọrịa nwe ichebe n'igwe ngwa nwụkwa nkịta chaa ọnwụ na-atụtụkwanụ ha gbatara ya n'ọsọ ha na-atụtụrụ ngwanụ nwụzi onye gị nwa sị na onye nwe ije ebe eji gold wee lụrụ ndị a highest laziness mgbe aka kụrụ ndị ojii mkpọrọ onye ojii debere if you don't go back to our roots black land can never be developed maka na onye ojii nọzi be comfortable life n'onwe gị ebe oyi eje ihe niile na-edevelop ụwa bụ production and sale kịta na mana oge gboo na mgbele na aṅụ na ndị be anyị na-ehe etu ndị mgbele na aṅụ ị ga-eji aka gị rụpụta ihe ịrụpụta ka ị ga-ejele n'ahịa kedu ka ndị be anyị ga-esi produce ihe ebe Baịbụl gwagoro ha ya the great word shall come to pass knock and the door will open seek and you shall see and what part of it no seek for 15 years 20 years 30 years 35 years faith ihe ga-aba gị ọ bụ faith na oruze 35 years obodo gị mụ abụzi ihe yes n'oge kechiri aka aka eze ya ozi n'isi gị amụma na-ada n'isi ya n'isi gị nwoke a dị oji bi n'azụ ya adị na ya nwaji ịga n'ihu na wee chini na onwe kansa and gị nwa bụ nkụrụ ya kwesịrị inyere ya aka ọma mbịakwute gị ọma ngwa dị gị agwa maka ọgwa gị aka dị sickness ghara ịrise mọ ka ọ ghara ịgaba fọda na ọnwụnyụ anya ọnwụzi akpọzie gị nwa bụ nkụrụ ya naghị ego akpati egozi akpati jee nie you know okay yeah so mgbe o goziri akpati onye anya ịbịa n'Igbo Love Themselves Charity Foundation fụ ihe ndị Igbo na-anwụ gịnị mezi nji tiwa aka Igbo nsogbu ije na emere m ihe enwebeghị onye mere na Igbo de okpu a na-abịa na-asụ anya apụta ntiwe anya nweghị ni Jizọs na-agwọ ya if you are sick if you don't go to hospital die ichi nwe ọgwụ you don't even need prayer for the sickness to go after diagnosis enye gị dose ọgwụ na-agwọ ya ede mma ebe a dị dose tinye akwa na mmiri fichie ya otu akwụwa gị fuel ogwu ehi na-eti oligo ọsọ iso ma gba fuel 650 so m change $1,450 ọrịa ndị nna nna anyị wee gwa gị na ọ bụrụ na agwọ emere ihe o ji bụrụ agwọ ụmụ nwaanyị were ya mee gịnị ihe ndị nna nna anyị ji biri bụ akọ na uche na ihe mere Peter Obi na Tinubu kwa iji etiwe fire na-eme mkpọtụ ego mkpụrụ ihe niile ha ga-ekwu Tinubu na ọlọta na-ekiri ndị nke anyị na-ebu amụ ma ọ nwere nke jere ogodo mmiri akụrụ onu maka ịmara odogo onye ọbụla ya na Peter Obi oje tọwa mmadụ ihe n'ụlọ anyị eji ofe obi ka anyị ncha niile pụtara kwado Peter Obi gịnị mere ndị ahụ ji planning na solution mee gịnị ọ bụrụ na mmadụ tie ego ọkpọ egbu ya nkịtị bọsọ ọzọ bịakwa tie ego mana ọ pịa gị bọsọ ọzọ bịakwa gị n'aka lede ajụm na otu emere ya kịta Christian leaders etinye peaceful protest shut everywhere down international community will come mana Christian leader will they protest on your behalf? No, because you are the chain, they are the chain which government uses to chain the masses. The governments are robbing you. Yes, governments are robbing you. And the Christian leader are telling you that it is Satan. Oh yeah, show me Satan. Show me Satan.
Where is Satan? A black man, a white man created Satan and Jesus as Tom and Jerry. Two of them, not they die. Not only for movie. Not only for movie, then Jesus they kill Satan. But for church, Jesus not they kill Satan. Every day, Jesus they use Jesus to fight Satan. Ndoji meru no une pere. Meru no une pere. Ichikete onye okulobia kugeto kwa speaking in tongue. Laba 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 laba. So many chances say okulobia na swa do ozege mma. No woto laba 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 se kanda lie kanda ki aswazi. Ki we nwete ego. Mba bia simso nkucha yo na mbuka bia na num sowing of seed. Bia so obere oge na ndị ebe mfada ebe na achọrọ igwa nyo eziokwu. Obere gunu ga abia so wa mbuka obosi. Mgba ka anyị ga amonye chukwu kpoloko. Very soon na ha ga ebido rewo moto pass. Ha ga apụsị swa. Mmadụ na seminary one ka na-echi. Obere oge na one by one. I for these people n'anya, but these people cannot fight for us. When a window in America, Reverend Martin Luther King stood up, lead the whole blacks and blocked the White House, shot everywhere down, which attract the attention of the international community. Umbo wabiasi akedivicho ke emekosi na ya mane egola egweba as slave mani nyezo onye ocha 10 naira nyonyo ji 10 na ya chozi bu olu. Done and dusted. His wish was granted. His wish was granted. Today, a black man has ruled America for 8 years. Barack Obama. Man did it. It's a history. I just have a creature. Chukwebuka. I forget what Chukwebuka is. Mechanya na yo. Na yo. Ekutoku amadi ohe gbafelu. Alon sinine no na Igbo bụ inform of police station ka ndị Igbo dowe. Nso ana ka ọ na-asọ. Ụfọdụ na-asị ga ejekwu nwe na nwunye mmadụ. Ana na nwa ogbenye ihe n'ike. Emegide na mmadụ. Na ndị ụkụnụ bịa sị na alụsị ji anyị ga n'iru. Ịlụ factory ebe na-produce power bank n'ilu alụsị. For where? Okporo ụzọ dị be anyị rụrụ ọdị motor bụ ka nke ndị China, ka nke ndị Pakistan, ka nke ndị ihe da. Ọ na-egbu anyị. For where? Na United States of America nyacha moto wipe oil out. Anyị ka onye go 2004 model Toyota kịta anwụbara ya mmanya. 20 years ago. Ịnwa anwa go Lexus na 2004 Tuche Street mmanya. 20 years ago. Mana ịgba ya na be ha ewe ndị kechua. Mana onye ọcha na ya 2026. Na hybrid scrap motor amegoro expire ofelo break gbu anyị si na mama send there. Maazị ma send accident. No the village people. E ma send re ma. Na be. Nwoke ọchị ma ga send accident. Oyibo. E ma send accident. Ihe ndị a mere I will never forgive them. I will never forgive them. Si mụ kpebe ekpele ka Jesus nye m ego. So Jesus nyere m ego. Nwe ihe niile nwe taa nwaanyị dị ma na-ere pure water. Ofu ọbara gị. Ofu ọbara ma na-ere pure water. To wee rie nri. Mgbe Chineke na-agozi obodo mgbe o nyere obodo resources. Okwu onye Abaga na nwere village. Onye Enugu Gwogwo nwere village. Okwu eziokwu. Onwe na complain kịta na nwere village na Abaga. Otu a ka ọ dị na ọ mmadụ mere enwe village isi a, ọ mmadụ ga-eme ka akụnụba zuo onye ọbụla. O zuo onye ọbụla nwezo ege enye complain. Tata, enwere onye prayer point ya bụ kịta ọ pụtara na-ekpe ekpere on Sunday na ofere ebo ya eje ụka. Because there is churches everywhere. Now, if there is industry everywhere, you will wake up and go to work and make money. Somebody said na Catholic Church did one, Anglican Church face here. Na niano na one empty hall. And I want empty here for London go 1970. Neja Muti. Here have village square. Anything church is called village square. Ebe ha na-eje na igbo egbo ebe ndị okenye na wachi na-apụta n'ama otu aka church dị ebe a. Onye ga-akpọrọ grandchild nwatakịrị pere mpe mana nwa na-agbagotere ya na-emafụzi ya. O nwere carton to shopping mall in England. Shopping mall church. Mmụọ njewe ọkụ mmụọ ị nwere merciful God mana nwure na kedu mere God Bible ya eji tie m n'ọkụ mmụọ. Ofubekwe the solution ruo taa. No, the solution now you need to fast and pray. You will pray. If you know prayer, Satan will go 40 years in and above na Igbo. Enwere ihe nwanne anyị nwoke ihe the light of Africa kwuru. Ọkụ na-ele. Ọkụ na-ele ihe na-akpọzi ya. Ma militant. Ihe dị militant. Ebe a ka nzụrụ mmadụ zufu oke. Militant. The first door send video. Mwa go ji make quotation.
Ejo Ezeaku chapter 10 verse 2 ni ya alogi je hospital. Nkriche evidence mba me invite obi na office m. We kupu mmadụ. We kupu ze mmadụ n'ogwu were 100,000 years na we na ba. Maka ihe dị ya n'ime. Kita bụzi na watch video gị na brain ga na anụ ọkụ. You begin to fight with your brain. Even they preach since last week. Aja na ekulite gị ma mụ na gị na bụ anyị bụ ndị American nation. We have recaniate. Then even then how come since? We have recaniate. Ọ bụ na ma ọ na ịnọ ịbụ ndị ichie egburu n'agha chietala azụ to fight. Iwelukwa ihe fa. Iwelukwa ihe fa. Na ihe dịsịrị Messi Chiwo na-egwu emotion na-eri ndị be anyị. Ọ gwara ya si oke iriche ndị be anyị wit egwu ya abịa egwu akpata oyi because ọ kwefuru keyboard a ike dị ya. Ike brainwash dị ya. Ofu keyboard a ka ya eji mere gị pam pam. Okwu oge n'oyi. The same keyboard kwa ya be turn kwa itinye zazu ya. Zazu. Progoto pom. Do you get me? Na mana chozi iri golu asigi or b na no pam. Holy Ghost. But then na organize. Is them keyboard. Ona amaji jiji na efezi n'isi. Na Messi Chinwo na agụ egwu na agwa anya akpata oyi ebe a. Wee chee m nwa jewe London. Ebe ọ dị chọ na ya nweghị ike ịnwụ n'afọ ime. Ebe ọ ma na ọmụsị ya nwe enye nwa ya certificate ozugbo citizen bido that month kwụbi ụgwọ. Mana ihe Messi Chinwo dashiri ndị Bible oke mmụọ na-eri aja kụnye. Oke mmụọ. Oge gara na Jerusalem kwuo kwuo. Ọ ga-mezo na Jerusalem. Ewo ibu dike. Ndị Abaga na-achọrọ ka ikwu okwu na be ha o. Ka o jee meze na Aguleri o. Ka anyị wee fụkwa n'anya. Ọ na-eti mkpu a kịta nwaanyị Aguleri na-enweghị ego ije ezigbo ụlọ ọgwụ. Ehope ọ na-egwu ahụ. Na-ekwu na Chineke ga-emeri na kamera. Yes. Na-ekwu na Chineke ga-emeri ya na-akpọnwụ. Messi Chinwo na-agwa ha na-egwu ahụ ihe o mere nwaanyị olulu ọbara. Onye ekwuru ọbịa na-eche na nwaanyị olulu ọbara ga-enyere ya. Messi Chinwo na-agwa ihe o mere ịma mgbe anyị na-eje Enugu na nke Elijah na Enugu. Ọ na-abịa okwu ihe nwaanyị olulu ọbara ebe na ịmarago brainwash na-afọ dịka na afụ ya ka o nwere nwaanyị white ọbara na-apụta n'alụ o je mete nwa ka o mecha ị na-asị Jizọs mgbe a nwụchagoro mgbe enwere esophagus problem. I want to get my brother to join UNT chaka ikpochigo maja bana. Mkpota ja adoration gbuo ya kaka m na ọkọ 12 mburu Bible cross mmiri nke si ngụgide Sam gocha mpụta mma mfụzụ ụzọ ọfụma onye eme m otu anwụ chala m n'anya otu aka agụ ụsagụ ma ego niile na-esave de nweta nje kwụnyere daddy na account First Bank. I'm not the daddy rewe card the church card no iload onye akpọ gị na phone. Okay, mbịa nje goria iload amụrụ m na program gị ya na kọmputa iload re na kọmputa return ọkọl mpik gwe nọ na-asị m ya nwaghachi gwu na ya adịrị gị mma na-asị elo daddy ọmasị ụzam ọkọtọ mfire na onwe gị na ọ dị busy. Echekwa na daddy ka ọ na-akpọ dialect. Mama na onye China dị ekpe December 11 koodu ihe ahụ. Kedu anyị mere unu ụmụnne? Kedu anyị mere unu? 419 onye polisi bụ egbe kwuru nna ndị a na-eririkwo ma ndị polisi. A police officer ga-eburu egbe ịma na iwezuga polisi ahụ ị ga-anọrọkwa ebe a gị na mmadụ chọọ ịkọ ọnụ na iro na police checking point park ha o report akwụsị moto onye a gosi gị na oyi ike ka ike onye ghara ito. The same policeman protectịrị gị from mmadụ ikugbugo n'ụzọ ka onye pastor rikwere ọrụ polisi kwugide n'etiti main road chi eje polisi oge nwa na-echekwa obodo nweghị spirit ọzọ na you dey guide the city. Ọ bụ n'ime ndị force ọnụ nwa bụ the guiding angel of a state enweghị anywhere. You guys are the guiding angels. Unu nwede na-adara ndị pastor eri unu mugu. Now polisi chekwacha ihu wepụ polisi na Anambra State today bishop dị na ga-agbọs si na nwezo nọ na Mibarak time nwezo nọ na police station. Ọgwa na bishop niile agba hospital mana ma brace akụ ha ya agbafuo ozugbo that is reality. Now the same police officer akpụnụ na dosta na-ekpo gị nugide ya cheje mmadụ sị gị na ya bụ man of God gị iwetara ise sị gị ya bless iwere tight were kwuo ego ụgwọ ọnwa gị agụ a na-egbu nne gị na-egbu ụmụaka gị. Ọ gwa gị na maka God ya ka eji dị protected akụkọ ịmanyere ebe na ifiri na ịdị protected ebu na eke kụmụaka were ọkpọ
biri ego na-agụ ndụ n'iyi onye na wee bụrụ ya ndị ọcha anaghị bụ eke na ndị be ha na-eji onye na ha mfe arachapụ amabụrụ polisi mba ebune eke pụta ka ifu spirit a na-eche gị ọ bụ n'ime ihe baze police officer if you low your value ihe aja anyị ji ga-alụ ụdị mmadụ m nọrọ in position to be a leader mmemme first class citizen ihe o kwesịrị ịbụ na I swear ka other nation si eme ifu police ịma ihe onye police bụ n'Israel ha nwa bụ number 1 go to Dubai ha nwa bụ number 1 je Dubai je fu moto ha na-agba ibu erichi ọ na bai ka a na-enye ha moto a na-adị enye ego fuel bomba moto na-adị enwe bomba moto na-adị enwe dọ ebu ericha ịtacha afụfa a iwere ego nye ofu onye no man of God gị bụ onye riri eri ọgọ gị nwa bụ Chukwu afụrụ anya ọ bụ na ịma so gịnị ka anyị na-ekwu we need to speak for the good of every living human being here ihe na anyị gwara anyị bụ onye ya na nwanne ị gaba dọkpụrụ nwanne gị mana kịta somebody ga-akwụrụ n'ọtọ asị gị na onwere ihe mmadụ wapụrụ imere gị na ihe ọ bụla Jizọs emela ọrụ gị na onwe onye